One Word in Igbo is a weekly podcast designed to help promote and enhance the learning of Igbo language. In this series, we'll be taking our story from Isi Akwụ, dara, an Igbo novel written by Tony Ubesie. Isi Akwụ, dara, written by Tony Ubesie. Okwu, mmalite. Nwata riwe ihe taa arụ n'aka, olee aka ọ ga-eji tinye ọzọ n'ọnụ? Nwaanyị lelia di ya, ike akpọọ ya nkụ, n'ihi na di nwe ụlọ bụ aka ogoli na-ehi n'isi, maka na nwaanyị chụpụ di ya, isi eruo ya ala. Onye na-amaghị na ọ ga-echi ọzọ mechaa chi ọzọ, ọ chọwa ịgbanye eriri ọzọ ya, ọ gbaruo ya n'ikpere ụkwụ, maka na ogoli riwe ọnụ, okwuwe ọnụ, ma mbe fegharịcha ọ dara awọ. Ugo chaa ma ugo ebele ebe, onye ugo bere n'isi bụ onye nwụrụ anwụ. Ugo riwe awọ, mma ya arụa, maka na isi akwụ dara n'ala edetụla aja. Nke a bụ ebe podcast nke ụbọchị taa ga-abịa n'isi njedebe. Na-esonyere anyị na chanel a oge anyị ga na-ewetara gị ihe ọgụgụ n'asụsụ Igbo. Join us on this channel where we bring to you readings in Igbo language. Thank you so much, and please subscribe to our channel if you haven't done so.